Umuakwukwo karịrị 30 n'ọnụọgụgụ si n'ụlọ akwụkwọ sekọndrị ndị ahọpụtara na kansụl ime obodo Ọka South enwetaka ọzụzụ na nka dịgasị iche iche na Information Communication Technology ICT. Ụmụakwụkwọ ndị ahụ bụkwa ndị ebunyere laptọpụ ọfụ gasị iji wee nyere ha aka wee tinye ha mụtara na ebe ọzụzụ n'ọlụ. Onye ọrụ anyị bụ Tochukwu ochie wetere akụkọ a n'uju. So n'otu n'ime imerime ọlụ obi ebele Chief Christopher Ndubuisi onye si Umuakwukwo na-arụ iji wee nyere ọtụtụ ndị mmadụ aka ndị ọ na-enweghị ka ọra ha ya nakwazi ma wulite obodo. Ụfọdụ ọlụ ndị obi ebele a n'ọlụ gasịrị bụ ndị gụnyere ịkwado ndị ọlụ ugbo, ịlụ ụlọ ụka dị iche iche, iwepụta amụma agụmakwụkwọ n'efu nyegara ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ n'ala Naịjirịa nakwazi mba ofesi, ịgụ akwụkwọ n'efu nyegara ụmụ akwụkwọ niile nọ na ụlọ akwụkwọ nwa amadi ahụ nakwa imerime ihe ndị ọzọ. N'oge ọ na-akọwa ihe kpatara o ji wee wube ọzụzụ a, Chief Ndubuisi bụ onye kọwara na ọzụzụ ụmụntakịrị mgbe ha ka nọ n'obere bụ ihe ga-enyere ha aka ma gosikwe ha ụzọ ka ha ga-esi bie ndụ ha n'ọdịnihu. Ọ gwara ụmụ akwụkwọ ahụ ka ha jiri igwe ọgbara ọfụrụ laptọpụ e nyere ha ma were ya wee zụkwa onwe ha n'otu n'otu na be ha dị iche iche, ma gwazikwe ndị nkụzi nakwazi ndị isi ụlọ akwụkwọ ndị ahụ bịara n'ụbọchị ahụ na igwe ọgbara ọhụrụ laptọpụ ebunyere ụmụntakịrị a abụghị nke ndị ụlọ akwụkwọ na ọ bụ nke ha nwa n'onwe ha. Reverend Fada Benjamin Odika onye bụ parish priest n'ụlọ ụka St. Joseph nke dị n'Umuakwukwo bụ onye nọrọ na ọzụzụ ahụ wee kụziere ụmụntakịrị ahụ ihe gbasatara igwe ọgbara ọfụrụ laptọpụ ka o si alụ ọlụ nakwazi ọtụtụ ihe ndị ọzọ a na-amụtagasị n'ime ya. Na mbụri n'okwu mmepe ya, onye permanent secretary ministry na-afụ maka agụmakwụkwọ na steeti a bụ dọkịnta Ifeoma Agbaizu kelere Chief Ndubuisi maka ịdị na-akwado gọọmenti steeti a n'ebe ọ gbasatara agụmakwụkwọ ya nakwa ọzụzụ ụmụntakịrị a n'ihe ọgbara ọfụrụ, ma kwezie na ọzụzụ a bụ nke aka na-achị steeti a bụ Gọvanọ Chukwuma Soludo na-akpọ Public Private Community Partnership Model of Development. Ọ kpọkwukwere ndị nkụzi n'ebe ahụ n'oge ahụ ka ha were ọzụzụ a ha mụtara wee laghachi n'ụlọ akwụkwọ ha dị iche iche wee kụzikweru ụmụntakịrị ndị ọzọ bụ ndị na-enweghị ohere ịbịa sonye n'ọzụzụ a. N'okwu ha dị iche iche, onye isi oche ụlọ ọrụ Post Primary School Service Commission PPSSC nke steeti a bụ ọkammụta Nkechi Ikediugwu bụ onye kwuru okwu site n'onye board member nke na-afụ maka Ọka Education Zone bụ dọkịnta Uche Okeke nakwazi onye zonal director nke Education Ọka Zone bụ Oriakụ Ngozi Chukwujiekwu kelere nwa amadi ahụ maka nkwado ọ na-akwado ụmụ akwụkwọ gbaa gburugburu na steeti a. Ọtụtụ ndị ọzọ bụ ndị bịara na ọzụzụ ahụ bụ ndị gụnyere onye Assistant Director National Space Research and Development Agency bụ dọkịnta Chukwujiekwu Ọfọdụm nakwazi onye Special Advisor nyegara Gọvanọ Chukwuma Soludo n'ihe gbasatara innovation nakwa business incubation bụ Nwaada Chinwe Okoli nakwa ọtụtụ ndị ọzọ bụ ihe nọ oge ahụ na mmemme ahụ.